Akwụkwọ nke Ndị Ikpe isi nke 3. Ma ndị a bụ mba ndị Jehova hapụrụ iji ha nwaa Izrel, bụ ndị niile na-amaghị agha niile nke Kenan. Naanị ka ọgbọ niile nke ụmụ Izrel wee mara izi ha agha, naanị ndị na-amaghị ha na mgbe gara aga, bụ ndị isi 5 nke ndị Filistia, na ndị Kenan niile, na ndị Zaịdọn na ndị Havite, ndị bi n'ugwu Lebanọn, site n'ugwu Baal-Hamon ruo mbata Hamat. Ha dịkwa ka e were ha nwee Izrel, ịmara ma ha ga-anụ ihe niile Jehova nyere n'iwu, nke o nyere ndị bụ nna ha iwu n'aka Mosis. Ụmụ Izrel wee biri n'etiti ndị Kenan, na ndị Het, na ndị Amọrait, na ndị Perizait, na ndị Havite, na ndị Jebus. Ha wee lụtara onwe ha ụmụ ha ndị inyom na nwunye, were ụmụ ha ndị inyom nye ụmụ ha ndị ikom, feekwa chi niile ha ofufe. Ụmụ Izrel wee mee ihe ọjọọ n'anya Jehova, chezọọ Jehova bụ Chineke ha, fee Bealim na Asherọt. Iwe Jehova wee dị ọkụ megide Izrel. O wee nye ha n'aka Kushan-Rishataim, bụ eze Mesopotamia. Ụmụ Izrel wee fee Kushan-Rishataim ofufe afọ 8. Ụmụ Izrel wee tikuo Jehova. Jehova wee mee ka onye nzọpụta biliere ụmụ Izrel. O wee zọpụta ha, bụ Otniel nwa Kenaz, nwanne nta Keleb. Mmụọ nke Jehova wee dịkwasị ya. O wee kpee Izrel ikpe, ọ pụọ ibu agha. Jehova wee nye Kushan-Rishataim bụ eze Mesopotamia n'aka ya. Aka ya wee dị ike n'ahụ Kushan-Rishataim. Ala ahụ wee dị jụụ ọgụ afọ 2. Otniel nwa Kenaz wee nwụọ. Ụmụ Izrel wee meekwa ihe ọjọọ n'anya Jehova ọzọ. Jehova wee mee ka Eglọn bụ eze Moab dị ike imegide Izrel, n'ihi na ha emewo ihe ọjọọ n'anya Jehova. O wee chịkọtara onwe ya ụmụ Amọn na Amalek, jee tigbuo Izrel. Ha wee weta obodo nkwa ahụ. Ụmụ Izrel wee fee Eglọn bụ eze Moab ofufe afọ 18. Ụmụ Izrel wee tikuo Jehova. Jehova wee mee ka onye nzọpụta biliere ha, bụ Ehud nwa Gira, onye Benjamin, onye na-eme aka ekpe. Ụmụ Izrel wee si n'aka ya zigara Eglọn eze Moab onyinye ịnata ihu ọma. Ehud wee mere onwe ya mma agha nke nwere ọnụ 2, ogologo ya bụ 1 kubit. O kee ya n'okpuru uwe mwụda ya na apata ụkwụ aka nri ya. O weta onyinye ịnata ihu ọma ahụ nso Eglọn eze Moab. Ma Eglọn bụ nwoke mara abụba nke ukwuu. O ruo mgbe o wetasịrị onyinye ịnata ihu ọma ahụ nso, na o zilagara ndị na-ebu onyinye ịnata ihu ọma ahụ. Ma ya onwe ya si na arụsị apịrị apị ndị dị na Gilgal laghachi, sị, okwu nzuzo ka m nwere ịgwa gị, eze. Ọ sị, nọdụnụ duu. Ndị niile ndị na-eguzo ya gburugburu wee si n'ebe ọ nọ pụọ. Ehud wee bịakwute ya, ma ya onwe ya na-anọdụ naanị ya n'ime ụlọ elu ojuju oyi nke o nwere. Ehud wee sị, okwu Chineke ka m nwere ịgwa gị. O wee si n'ocheeze ya bilie. Ehud wee setịpụ aka ekpe ya, si n'apata ụkwụ aka nri ya were mma agha ahụ maa ya n'afọ. Isi mma wee sorokwa ihu mma baa. Abụba wee gbochipụ ihu mma, na ọ dọpụtaghị mma agha ahụ n'afọ ya. O wee pụọ n'otule ya. Ehud wee pụọ n'ụzọ mbata, mechibido ya ọnụ ụzọ ime ụlọ elu ahụ, kpachie ya. Ma mgbe ya onwe ya pụsịrị, ndị ohu ya batara. Ha wee hụ, ma lee, akpachiwo ọnụ ụzọ ime ụlọ elu ahụ. Ha sị,
ọ bụ naanị na ọ na-ekpuchi ụkwụ ya abụọ n'ime ụlọ jụrụ oyi ya. Ha wee na-eche ruo mgbe ihere mere ha. Ma lee, o meghepụghị ọnụ ụzọ ime ụlọ elu ahụ. Ha wee were mkpịsị ugodi meghee ha. Ma lee, onye nwe ha adawo n'ala nwụọ. Ehud wee wepụga onwe ya mgbe ọ na-agbagwoju ha anya. Ya onwe ya wee gabiga arụsị ahụ apịrị apị, wepụga onwe ya ruo Siriat. O ruo mgbe ọ bịara na ọ fụrụ opi ike n'ugwu Ifrem, ụmụ Izrel wee si n'ugwu ahụ soro ya rịda. Ya onwe ya wee nọ n'ihu ha. Ọ sị ha, gbasonụ m n'azụ, n'ihi na Jehova enyewe ndị iro unu bụ ndị Moab n'aka unu. Ha wee soro ya rịda, were ngabiga mmiri Jọdan niile n'ụzọ ije Moab. Ha ekweghịkwa ka nwoke ọbụla gabiga. Ha wee tigbuo Moab na mgbe ahụ, ihe ha ka 150. Nwoke ọbụla nke buru ibu na nwoke ọbụla bụ dimkpa. Ọ dịghịkwa nwoke ọbụla wepụgara onwe ya. E wee mee ka Moab ruru ala n'okpuru aka Izrel n'ụbọchị ahụ. Ala ahụ wee dị jụụ ọgụ afọ 4. Mgbe ọ gasịrị, Shamga nwa Anat wee dị, nke were ndụdụ eji achụ ehi tigbuo ndị Filistia, nnu ndị ikom na ọgụ 10. Ya onwe ya kwa, ọ zọpụtara Izrel.